Hey babes, ekene kwa m unu. Asem ka anyị kpaa nwa obele. Ogologo okwu anara ada n'ụka mgbe. Wee bụ na obele nwa 21 years. Bubegolo mmadụ. Nobody is a judge. N'isi onye ọzọ. Maka na enechaba anyị ncha anya n'ukwu. Nwere ka ya le tochata anyị ofu ife ma ife ọzọ. Mana I am tempted to say kedu ife akọkatal nwanyị ji wee si die ya detubegodo na ya na-abịa. Gịnị ka akọkatal nwanyị ji si die nna ahụ jetubekene na ana m abịa. O iji gwa gị edi ụwa anọ n'ime kịta. O iji gwa gị na ezigbote nsogbu dị. Ọzọ dị ka ibie bụ kedu the courage nwatakịrị 22 years ji wee welite nwa ihe ha ka mma sụọ wepụta sụkwakwa ọ dị egwu really ọ dịkwa egwu ndebe anyị ihe ọwụna tagburu nkịta na-ata ajọ arụ. I'm not kidding. Ọzọ dị ka ibie bụ adị m too educated isi na ọ dịkwa ka ndị niile a na-akpọ Chidimma na-eme ofu aka uru. But then achọghị m ikwufi ọnụ, achọghị m i-generalize, mana ọ dịkwa ka ndị Chidimma anyị achọghị ife n'anya. Ọ bụ na m amabeghị ndị Chidimma dị iche iche, amago m at least 6 agwafa nwechalụ kọma. Ọ bụrụ na ị nwere onye dị mma mana ndị a there is trouble. Ezigbo nsogbu dị. N'enu nwa 21 years ije nga maka ojije nga. Echem na ndị be anyị si na sugar daddy na-atọ ka sugar. Anyway, nwoke ekene m unu maka ife unu buzi keta anụ nwa ba na-aṅụ akama na eze ọkpụkpụ. Onye nwa anụ enyi n'ụlọ ọ nọ n'ilo na-akpa abụzụ. Ife ya egbuye abụrụ agbụsị. Ọ dịkwa pathetic. Asị in fact nsogbu dị. Onye nwe ozu enyi n'ụlọ o were ụkwụ jee n'iro na-akpa abụzụ. Feleme unu ka nwa egbe nta unu ejere akwụkwọ mere ninu nke bụ onwe unu ebere. Ka nwa egbe nta unu ejere akwụkwọ, have mercy on yourselves. Menewekene onye widow onye gburu di mmadụ. Enwere ike onwe erue n'ụlọ ya o nwechara ụmụ na-abọ na eto and nwunye dị ezigbo sharp, mana ya egbe na-akpara na akwụ ya akparịrị ya kwụ maka na emeri ya unu eme bụ ndị ụchụ. Emeri ya unu eme Casanovas nnunu ya akparịrị ya kwụ n'iro na amụ ụmụ eri ofu egusi dada mgbe ije iri ofu ọgbọnọ ya agbado nnọọ. I'm not mocking onye nwụrụ anwụ really. I'm just telling you now ife ka dị n'iru ka nke ka ya eme ọ dị 3 much enwebe dị ife efu gịda akpọkashi. Ife ka ya eme karịrị nne o
ọchọ na iri yawo nya gba mbọ rie nke mara abụba akpọ onye ori yawo ọzọ ori yawo negodo pedigree mmadụ ọchọ onye nya na ya ye na-eme ife ji nwayọ je chọtara nwa sheri koko ofu apartment nya na ya na-egwodie ọ dịrị enough mana onye na-eme ife o ya se neteke n'aka ma nwoke o ma nwanyị onye na-eme ibie ife ya wetunata aka unu ejizine high handedness eso mmadụ ibe unu for goodness sake ka isoro mma nke izizi fụ na ọ na-agba ọbịa ịtụzuga mma azụ ebe isi na o mere gị by force ije na dume o mere gị by force ịchọtara gị ụlọ ọ bụrụ na ịma na ife a na-achọtara gị ụlọ bụ ije na dume nwanne ọbịa ihe enye ọ nabakwa ebe o si a na-eme ya by force o kwesịrị ị na-ekpara akwụ by force ọ maka ndị na-abụ fabafe edebe sugar daddy a na-anaghịzi fa up mgbe ị yarụ nwoke jee n'ime ụlọ nọrụ n'ime ụlọ wit nwoke amarụ m ife imele expect enwere ike ọ bụrụ na ị bịara fashion parade amarụ m ife imele expect na nwoke bịara n'ime ụlọ ọ kwọrọ gị ụgwọ ya ime ọ bịara ikiri mmọnwụ onye ọwụ na defo onwe ya arụ defo na onwe na arụ ụmụ nwoke defo ke na onwe fa arụ ọ bụ ifulu dume ha ncha bụ ofu ọ pakeji nsu ya fa ncha niile bụ ofu fa ncha bụ ofu ọsọ pakeji ya na ya yi nke ijike na pịacha anya aja debi ya mma nke ọ bụ na iji sie nye ike pịacha anya aja debi ya mma ọ bụrụ perfume ịgba anya ma ọ na-esi agha agha ka i were ndụ mere ife maka ọzọ ya eme ọzọ ka na-eme o nwaanyị kịta adị achịzikwa ọchị ka nna aba ndị ga-akastị gị ka ọ ya abịa ije n'elu nwaanyị ọzọ ịtọ ụmụ nwaanyị nke kịta ọgbụ ije ara achịzi ọchị ọ dịrọ ka mgbe nke nne anyị ha ọ na-abịa ịchọ nwaanyị na-anụ ịnụkwasị ya n'elu nke ị nụrụ anụ n'owe nke kịta obife ịmụ ọkwa na iyi anụ nwaanyị anya egbunye oge anya nọrụgodo ọfụma bife ịmụ ọkwa na iyi anụ nwaanyị ọzọ nke ịbụọ na nke ịtọ o jiri nwayọ werugodu prọpati gị dekọnata ma ọkwa nọrọ ere ka ị wee jee nụta nwaanyị jee rụọrọ ya ụlọ ebe ọzọ maka na ebe a raba unu na-atọ. So the earlier you guys know this, the better for you. The earlier you know this, the better for you. Nwanne, ịchọ ịkpara akwụ is allowed mana jete ya aka. Jete nwunye gị aka. Jete ya aka. That's respect. Ịchọ ịkpara akwụ udo mana jee n'ebe tela aka na. Kenke ijikwa na aka arụkpọsị mmadụ anya. Why? Why? Nwa 21 years ije nga. Kedu ife ọzọ fọnụ? Oge na-abịa na Nigeria ya ewepụ minor na constitution. Onye ọbụla ejere nga. Oge na-abịa ka ịdị ọnụma na-esu ndị mmadụ. Oge na-abịa. And again, the rate ụmụ agbọghọbịa ji akpọ drugs. Ọ karịwagwa ude ekwe. The rate at which ụmụ agbọghọbịa ji akpọ ice baby, akpọ drugs, akpọ crack, ọ karịwagwa ude ekwe. Nekwa anya o, ekere ọrụ eke. Ekere ọrụ eke. Ịmara nke favor go, ido iru na ya. Ọ bụrụ na ịma na ife ị na-eri adọrọgo mma na arụ na ọ na-abịa iricha anya ọ na-asị gị ngwagbuo mmadụ. Ridebe. Seriously. Ridebe. Mana ọ bụrụ na ịma na ọ dị gị mma na arụ, Rion, I don't have a problem with that. Ụmụ nsogbu ncha. Riri gaba. Ife ifulu iwelo. We're not judge of anyone. Anyị nwere onye anyị na-ama ikpe ncha. Kama na anyị na-agwa ndị mmadụ. Ịdị obi no agree ma anyị ji eme ndị mmadụ ife without atụgharị n'uche. Dịkwa njọ na baya. Ịdị obi na agree ma anyị ji abụ anyị mee mmadụ ife onye nke chọrọ ịkọgụ nshi ọkọgụ nshi nke adịchatọrọ yere eji wee fochi onye nke chọrọ ịkọgụ ọgwụ ọkọgụ ọgwụ doghị iru n'ama yere echete n'ụlọ na a na-arụ ụlọ na be nna ha. Enwere a lot of celebrities arụrụ n'ụlọ na be nna ha. A lot of them. Mana ije na iro ha nwechara ụlọ na Banana Island ahụ. Mana ịbata be nna iruo na village enwe ihe ha pasịtara.
Inwe ihe ha pasita. All the terrible. All the terrible. Ibe jimalu ndị Igbo bụ onye jebeli jenya luo uno. Akuluo uno amara ebe osi. Mana awatazi m nke kịta. Unu na-eze ndị uncle, unu na-eze ndị auntie. Aya enye gị nshi, aya egbugu, aya achụna gị, du na gị. I don't understand. Ebe ka Igbo eje? Ebe ka Igbo eje? Obodo niile develop unu strategy ọfụ. No fija amụtala strategy ọfụ. Ịnara akọ nshi enye gị ọsọ. Emege ọgbana ajirija dogi iru ebe idoro okpuneku so that ije ebe ahụ gị na ụmụ ndị mmụọ akọrịba. Ọ bụ na discover ha na ị na-akọ nshi agwa aja. Anyị enye gị ezigbote ọsọ ịnabagodu side ọzọ jetara ya nshi gị na aja gị that way. Anyị na-aji nwayọ họrọ ndị ọjọọ chụpụ ha n'obodo amara m obodo ndị ọzọ amụta gị mana ade. In fact, onye gbuo mmadụ na n'ofiji da nọkali 10 years aja na n'ofiji etigbuo gị ọtụpụta gị. Let's begin to understand traditions and cultures. N'agbanyeghị na anyị ayasago culture anyị na tradition anyị. Ka anyị defo n'onwe anyị arụ. Ọ dị mkpa. Ọ dịkwa mkpa. In fact, echekatago m that scenario of nwatakịrị nwanyị Chidimma anụnwa. Otu Chidimma akwa. Cucumber nke Chidimma mere n'ọkaka na ewukwe. Ọ dịka ọ dajuru nwa obere Chidimma ọzọ esenitekwa isi. O senitekwa isi. For goodness sakes. Ọsọ unu na-eti agbọbịa bụ ndị Chidimma. I'm wondering really. Kedu ife anyị ji ayi unu ka afọ ọsụsa? Nke be nna amụ gbapụkwara na kemgbe echi aka afọrọ ya lota. And I'm wondering why. Agbọbịa ibu unu na-eti n'obi ọcha. Ticha anya soro ibu unu mee ihe a na-eme dọmpụ anya one corner. Nke unu bụ na unu ya evu ya n'isi o tilo izi n'ụzọ amara ka unu kwara. Why? Why? Iwete mma wenite mma isuo mmadụ. Ọ dịghị ka ọ bachara esokwakwa ọzọ. Hai. Eya. Ewe. Ekwukwa m ya ọzọ. Ihe ọwụ na ịhụrụ tagbu nkịta na-ata ajọ arụ. But guys, seriously. Enwere ihe ọbụla a na-achọ na siga ma ọ bụ ha nwụrụ ọkụ. Trust me. The phone onwu na-arụ ụmụ nwoke. Men ihe achụ nwaanyị chụọ nwaanyị n'obi ọcha mana ghara ịchụ nwaanyị otu ibe gị si achụ nwaanyị. Biko, don't rub it on people's body. Ịchọ ibe okwe ijebe okwe is allowed. Ije nnọọ ebe tere aka bechara. Don't bring it home, don't bring it to the locality ebe ị nọ. Mere mmadụ ebere. Ịchọ igbu onwe gị, gbuo onwe gị. Mana die the most honorable death. Ọ ya abụ asị na ọ dị ijere nwụrụ okwe n'edi. Ọ bụ ha akọta aja akọghị ma na nde pan vuru dị mkpati na 6 feet. Ọ dịkwa njọ. Ọ dịkwa wrong. Very autonomous. Ọkwa error. Guys, bikon. Ụmụ nwanyị onye fogo n'anya fụ ya n'anya. Meghara iyi sugar daddy o, meghara iyi sugar mommy o, meghara iyi onwe gị o. Onye fụrụ gị n'anya fụ ya n'anya. Ọ bụrụ na ịma na afọ m n'anya ara enwezi isi nyefe n'obi ọcha. Ọ bụrụ na dị na ada liquid nwanne nyefe. Mana ifuru nke oyi abụọ anyị kata oyi. Adụba aka n'ọnụ. Don't allow it get to that point. Don't. Obu ha no deba toxic. Isi excuse me, boss. Ini jebele onwe go jebele onwe. Itra ye bozo. N'obi ọcha. Ka anyị kuchanata. I mean, the country is toxic enough. When mmadụ ṅụọ mmiri tọgbu iko. Si akọzi na edi akụkọ anụ. Onye mere oyi, nya mee oyi ka ibi esi eme oyi. Ibe gị mebe imebe. Ibe gị kwụsị. Oyi dị ndị anụ nwa na-ezuzugheri ka a na-akpọ ọ na-abụ a na-eme ibe ha kwụsịrị ha ka na-eme ka a na-akpọ oke ọha ụmụazị. Ị na-achọ ọnụ n'ụgụ.
ị mara na ọnụ n'ogo ị na-achọba ọnụ n'ọnwụ ozu anụ ọhịa ị na-achọ ọnụ n'ogo mfụkwa ọnụ unu ka unu si edebe ebe ụmụ okorobịa were achọ ọnụ n'ogo a nchi ya unu ị na-achọ ọnụ n'ogo special food special date ihe ni ọnwụ achọghị na canopy kwere ojo mma rie rice ejesa special food special date onwe ihe ekutere onwe dị ihe ekutere nke ị nwere zuoru nwoke nke unu nwere zuoru unu ama agwa m ihe a na-esu n'ike ọkụ m na-eji rachapụ eze ọkwa otu dume anụ nwa ụmụ nwaanyị ji unu nwoke ji eje nga enwere ihe dị iche na ụmụ nwaanyị ọbụla ọ pakeji ọ gwụchagokwe o nwekwe ihe ọzọ o nwoke ji ala na onye ala nọ asịghị na eji erekwa ọgwụ ashikonji ojedi na onye ara n'obi ọcha maka na enwere onye wefutere ya ndị ojiri ego ụmụ nwaanyị benata na oke ịkpọ drug na will say it again nwanne ịchọ ise igbo ịchọ ịkpọ drug kpọọ drug but ọkwa ifo drug abuse nke ọ na-abụ unu nọdụ n'enu shisha Jizọs a na-achọ ịgbadata ọ dị ka ọ dịbe unu were drug eti n'ime unu ewere igbo eti n'ime unu ewere nke a wee n'ime ma nke agbara n'anwụ ma nke yere ya ma nke ahụrụ ahụ I pity your asses maka na onye ṅụcha ide ihe ọ yazi na-agwa gị eziokwu ịfụzi m ma ọ dịghị kwa kape knife onye ị nwetara edo ya n'ahụ ya o jebe ya he ngwana Chidimma akado ya o jebe ya he na ọ nọcha ya 5 years more 7 ahụ atọ ya nnunnu mgbe ọdọ afata ibi ya agụcha university obido n'isi that's what's up man obido n'isi mgbe ọ ya esi je nga were nga fota onwegwo connection niile dị n'ụwa adịm sure na family of that man ya adị sure na ọ nọ na nga before o jecha ya fota ibi ya agụcha university o nwere ike mechaa masters ọ bụrụ gịnị eriju ha afọ aṅụ tii ị nwere sugar daddy ibe gị na-eme mma ịtụtụrụ nke gị gbunyu anya sorry ihe bịara ije anụnwa o si from village unu I'm not trying to mock you then guys ifụrụ ụmụ nwoke ọ na-abụ ọbụ na ma achọghị ije na dume ime m by force na aya eje na ya ọ ịdị ihe akwere unu yes ọ ịdị ihe akwere unu it's my right it's my thing it's we must do it why don't you want to it's my duty men psychology dị iche iche ịmara ihe onye na-eche mgbe o ji echie nwere ike ọ bụ na onye ọzọ kwesịrị igbu ka o ji wee gbuo onye ọzọ nwanne o si ha agha mba ikpe ya aka ọ dị ya nke mkpọ nnu na ozu ọsa inyere ya efe n'obi ọcha ụmụ nwoke adịghị emezi guy ụmụ nwoke kụziri ọrụ kpamkpam fada emezi guy fada abụzi asị ha na ama chọrọ ọha emetụ nwa guy ayọ achọkwakwa ụmụ nwoke bụzi gridai nke ịfụrụ ọchụ ego gbatụọ nke ịfụrụ ọgụ gbara tụọ ụmụ nwoke repuo mama ha erepuo nwa ha erepuo nwunye ha erepuo onye iro erepuo nwa minọ ha erepuo nwa gwangie ụmụ nwoke a na-azị eme guy maka pusi na-agalazi ọnụ adịchatarọ nke ọ bụ na ego taziri ọdụgo ka ọ gụrie nye dọka anya sesa anya onwero mita don't worry onwero mita adịghị eme measurement wiri ye nwayọ na ọgụ nwe ma obi ya erughị anya ifuru oke ngụgba ifuru na ọnya ka ofu nwoke ji na because the testimony anyị na-enwete before the girl's interview bịara onwe ya iche ma ndị sị na afụrụ mi na account the girl ọ dịara onwe ya iche from first hand conversation emere interview with the girl ana otu a ka ọ dị ife na-egbu mmadụ ara erikwe nne nekwe ka ọ na-aha nwa ihe nwana enwụọ nwunyu anya inwe oyi nwanyị you will not understand her temperament ya understand her charisma otu o si eme omume na ide mmadụ ọwụ from her charisma iji wee mara ide mmadụ ọwụ na o nwere reception approach ya achọzi ịmasị mgbe iwe jie ọ bụrụ ide onye ahụ ịma na onye nnabata ka ọ bụ
ịchọrịrị otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a nwere ike ọ bụrụ na otu isi ebe okwe na be gị iwe si otu ahụ bịa ime ya ọyị nwaanyị no way man bụrụ mmadụ niile ka ihe eme sorry anyway some women no na their matrimonial home the only language they get from their husbands is rape and then they come outside and show their talents chain everybody can rape and name izuzu agbari ego ngedegbu ijebe yahe obro mmadụ niile ka ihe agụgbara tụọ n'ala ife onye nke ngụgba nke anụ na o jebe ihe I'm not trying to ridicule anyone. I'm not trying to make a mockery out of this. I'm just trying to let people know na ihe dị mma nke dị njọ onye ọbụla mara ihe dị mma mebe ihe dị mma. Who he help bụ ajọ ndụ? Who he help? Kedu onye ajọ ndụ nyere aka n'ụwa? Debe anyị ogologo okwu adọkwa n'ụka mgbede. Asị m ndị Chidimma asị m unu na m dị too educated ịgụgba ndị Chidimma na the same terrain. Ọ bụrụ na enwere ndị ezigbo na ndị Chidimma mana ndị a na-akpọ Chidimma. I don't know about you guys, I've got 6. Nnezuzu nyuoko. Amara mu maka unu. But I think bikonu ụmụ nwanyị niile mara mebe. Ụmụ nwoke na-ebusa ozu enyi n'ụlọ fụta n'iro were ụkwụ achọ abụzọ n'ana. Ha mara mebe. Enweghị ihe ọbụla a na-achọ n'ike ọkụ ihe eji rachakwa eze. You got a beautiful wife. Nwe ọmarịma ụmụ amụọrọ. Inetechabeghị ya anya ọ ije duru asadebe wankọna wee na ebe okwe. Ifta na ụlọ ebe ya ezieri okwe ka ibe ike agwụgo. I'm so tired. Today so hectic. Nke a nwa emekweghị. Nwa nke eri jikwa emekweghị. Ozu. Mana ịfụọ n'iro ị na-anya aja arụ na-eme jigijigi na-achụ asị na-agụgba atụ na ya ewefuteriri gị because na ịkwụrụ ụgwọ ụlọ kpọtị ụgwọ ụlọ ego one. Ọ ya ka ihe eji wee filuo na mgbe ọbụla ị chọrọ ịkpara akwa ịbịa kpara akwa anụmanụ. Ndị na-eme ka nna agwa okwu a because enwe couple of guys na-ezuzu. Enwe couple of guys na-eme ide ihe a. Ọ bụghị maka na o mere onye dị popular. Enwe a lot of guys na-ezuzu nyuoko. You pay the house rent for a girl and then you want to use her as a sex machine. You have to think again. Unu ya na ama mgbe ọ chọrọ ya na mgbe ọ chọrọ ya na mmadụ ka ọ bụ. Hoha. Because ọ bụ na ị na-anụ ya anụ ọ bụrụ mgbe niile ka ya na-ebe nya bụ okwe. So ọ bụrụ na ofu ụbọchị ka ya anarachacha ego ụgwọ ụlọ gị ahụ ị kwụrụ. Biko. Onye nke a nwụrụ kịta aya afụ ya echi. Nwere ebe ya afụ ya echi. Ọ ifu ya echi niile ka agbanaga maka ịmara ebe o si. Ọwakwa news ọzọ. The boy, let's abeg. Mami dị ihe bụ ihe anụnwa na-eme n'obodo nke anụnwa. Nwa 21 years before now o bebe gwa okwe. Onye kwuo gị na-eme. Before now 21 years awụwago arụ ọfụma. 21 years aya anụ igu dị nufe ya nufe. Dị ya aka na-apachi gị wee na-awụghị arụ amaka ya adịchata nwa ihe. Kita anụnwa social media bago everybody arụ onye anwụ na jizi agbo phone na-enene porn movies ka o si wee dị ya mma nwa si from 14 years o wee mebiri gawa before na eri 21 ọ yasa kpọọ ọ eji wee bụrụ nwa agbọghọbịa dị ka nwa obere nwa 21 22 years wenite mma ọsụọ o wenite kwekwa ọsụkwa nwebede ihe unu hụrụ onye ọnwụ nakwanyere onwe ya ugwu ndị nwa ha nwụrụ ha ka awụ ama m na enwere n'obodo ahụ ya lose something indeed maka ọ bụ na enwere ndị that man na-akwụrụ ụgwọ akwụkwọ I'm sure na those people ga feel horrible and I'm sure n'obodo that man na ọ bụ na ọ na-enyere obodo aka by now the highest embarrassment n'ụwa. People just do things they don't think about the repercussion. They just do things outrightly.
Idache hibo, idache your pedigree, your personality. Idache nothing. He no wo gine mekanye hene mekanye otono. I swear we will begin call una out one by one. Onye zuzuru agwu ya ka ode. Ihe kwere shire, onye kwere nkwa na ya eri ovuru ụzọ gbagaro chukwu. Oke kwere shire. Ebu na ya idefo mmadu arụ ka mmadu kuo ume ṅụọ mmiri tọgbọ iko. Abeg. Afa mu bozi o meji ofo weghị iwe na mu kwuru eziokwu. Nehi transformer ndị EEDC ọdọ na mgbada ebe ni je bie ya ọma ka ijebe kwuo nke. Mana ọ bụ na unu mara mebe, ọ ya dị ezigbo mkpa. Very important. Na ọ bụ na mara mebe. Ekene mu. Ka ọ kwara ndị ọzọ na ihe m kwuru, ọ dị mkpa. Si ha na ọmụ kwurie. Onye ọ bụ na mara mebe, onye dobe ozu enyi n'ụlọ were okwu akpa abụzụ. Very bad. Ụwa ọjọọ.